I am that na Regina enjoy this marriage because na ka no ba Lamborghini ma Ferrari na ka no we luxurious life na Ferrari no bodo ibeto itop no senado out of sudden marriage nwe crisis mana ihe mo nwaanyị niile bụ na ha chọrọ ego ha chọrọ to live a big life ịchọrọ ịbụ nwunye odogwu ịchọ ịbụ nwunye odogwu nwere ihe ya bụ nwunye odogwu you pay the price of being nwunye odogwu o nwere things odogwu ya na-eme ịgba nkịtị ejighị equality abụ na marriage dịka isi emere nke emene ya because Regina kịta ọ dị ka nke ụfọdụ actors nwere problem a na-edu nwunye ya kịta na-emebisi ụmụazị a na-enwe crisis here and there ọ bụrụ ka esi ebi anyị agwa Regina ji oke agwa onwe eziokwu that na this is the father of your children isi be onye apụọ kịta je bido individual life ụmụ nwoke atụọrọ gị ụtọ na dịka ogbo ọgụ nwa obere ịghasasịa ya zụnwe ụmụaka nwoke kpọpụtara gị ka o mee gị mmadụ onwe mgbe o ji chọ ka o megbuo gị emegbuo anụ na-ebi iche onye nwere gị ụlọ maka ọ na ụmụ nwaanyị hinne ị nwere ụlọ nwee ebe na-azụ ụmụazị everything why can't you just stay in peace hapụ advice social media ada anụ dị na social media ịnọgide kpọpụta family gị eto ịnọkọta ịkpọpụta di gị na social media ndị mara damage eru gị